Lọlụ Ogene Ivite Foundation n'okpuru onye ndubu ọkammụta Michael Obiefune bụ nke gara n'ihu wee chịkọba ụbọchị mmemme Ivite Aguleri nke afọ 2023 ma bụrụkwazị n'ụdịdị ọkpọtụrụkpọ. Ya bụ ihe mmemme bụ nke e mere n'ama ụlọ akwụkwọ sekọndịrị Justice Chinwụba Memorial Secondary School ma bụrụkwazị nke dọtara ma ụmụ nwoke nakwa ụmụ nwaanyị nke obodo ahụ, ndị eze ọdịnala, ndị ukwu nke gụnyere onye President General obodo Aguleri bụ Barrister Ifeanyi Ile-Akasịa. Anyị ga-esi ebe a wee wetara gị akụkọ ya. Niile dị na Ivite Aguleri gbakọnatala ọnụ yiri uwe magasịrị mma ma mmọnwụ na egwu na ịgbakwa egwu iji gosi omenala ha pụrụ iche. Ndị ama ama na Ivite Aguleri bụ ndị nyegoro aka na ịkwalite ya bụ obodo bụ ndị e nyere onyinye nkwanye ugwu dịka ijele na nnukwu ijele. Eze Chukwuemeka iri dịka ọ na-awa ọjị kpere ekpere maka udo na agamniru na ya bụ obodo. Otu nwa ama ama na Ivite Aguleri, Elder Edwin Udeze, kọwara Ivite Aguleri Day dịka nke dị mkpa ma pụwaga iche, bụkwa nke na-enyere ha ohere ịbịakọta ọnụ ma kpaa arụ. Dr. Innocent Okafọ n'aha onye isi kọwapụtara ihe ndị ha mepụtara n'afọ 2023 ma wepụtakwa ihe ha na-elegara anyị mepụta n'afọ nke 2024. N'akụkụ nke ya, Prince Hiraria na-ekwe kwuru na ọ dị mkpa ka obodo niile na-abịakọta ọnụ iji wee na-edozi obodo ha, n'ihi na naanị gọọmenti ama mmecha ihe niile. Ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme gụnyere Injinia Okechukwu Emmanuel nakwa onye sekretari Ivite Aguleri Ruling Council Comrade Stanley Ume kọwara na ọ dị mkpa ka obodo niile na-akwalite omenala ha.